Chemistry another ebe pharmacy and enwere condom. Ugbo ego. First of all, what we gonna be shift now? Continue. Ịma na awa ada ha agba ọsọ ife na nkịtị. Ọ ife mere ede o wee be nwe. Okay. Maka na ndị be anyị si ọkọkọba mmadụ jekwuru mmadụ ibi mana ọkọba ewu ọchọ ukwu osisi. Ka emeni je kwozu ukwu esi ka ọkọ gị. Mgbe gị na-akpọzi m ewu. Amakwa m o. Onwe dị iche gị na ewu. Jesus. Ịma na condition. Ife be m ji wepụta na anwụ be ịyọ gị ife a. Ugbo ego ji m n'onu na. Obili. Adọnọ mmadụ bụ buchi mmadụ ibi. Abụrụ m chi gị. Biko ayọ ka. Onwe ka nsi bụrụ chi. Just ịgbazinye m 20 ikpa 20,000. I swear in the next 4 Eke market day. In fact, my kwụrụ block your number. Are you pleased? Block my number. I was on my phone. Block my number. I will get in the next 4 Eke market day. What do you know like this? Okay, the next 4 Thursday. Oh, if you mean. Next 4 Thursday. 4 Thursday. Like Thursday ending this month. The last Thursday this month. Before then. As I'm not before then, we can see Pekatia. Nkuchiyagi. Ujim bad kita. I can live. But on the 4 Thursday I came market day. How many days interval? In the next 4 weeks. Oh, okay. 1 month time. Just but asam no yeru biko ojim n'onu. Ife me nwe swallow ma imana nwe pride. Nwe swallow my pride. Da na ani we be na ayogi. Okay. Biko say makoso we dere. Ika kwụ ọtọ. Biko. Ika kwụ ọtọ. Biko. Onye obodo. Wolo obi Chineke. Kenke unye gị 20,000. Ije me gịnị? Onye nwe ihe jim n'onu. Kedu ihe ife ahụ nwere afa? At least for you to come and borrow money from me, I need to know the things, the content of what you want to use that money for. Personal problems. Like Family problem. Family problem. Okay, and I'm official this period. Onye obodo nugo nwanyị. Ọ bụrụ matter of ịnụ nwanyị. Ngwa gị that is abanye nya alụ okita afọ be m ife nri ma ọ bụ ife nwu. Ngwagodu ka ị na-asị ifu nsi ege. If you are okay, na asị ịbatago na passage ya ada anya gị a na-esi. Ọ dị ho. I'm going through a lot. Na fishe gị. Ife me njuwe yo gị pụta. Achọ ka nọ n'ime ya arịọ ba gị ka ndị ya arịọ ifu ma broadcast onwe m. Okay, wata ọ bụrụ iwu ugwu m naanị. Okay, wata me njukpọrọ gị pụta biko. Biko na eji Chineke bi n'eluigwe nwunye na ụmụ ya wee na-ayọ gị. Oh, biko. Ama m na ihe emelụ m ya. Ha! Ụgbọ mani. Who they breathe? Who they check am? Awi na ma bunti nanti. Ụgbọ gị nwa ya. Nwa ya isa ta. Mana ka njikere ego ị na-eme the monitor because na POS ka nsi apụta kita and ma the exact money dị n'aka. N'anya ya o ka Chukwu si arụ ọrụ. Our God works in immediate way. Just out of need be na compound a mmụọ sị na nyọ gị. N'ego a na-ewe. Ha! Ụgbọ money. Ka ngwa ka makwa na ozuru ezu. Bam. Ụgbọ money. Ụgbọ inwe ya. If you feel me, let it be in the history of times. Let it be in the record of time. Because that Ubwego on this day have helped me. Ubwego, I will help you. If you help me, help forget. Oh, if you need it, oh, if you need it, Ubwego chefuzie. Etra you go. God bless you. Oya darege na mma. Odo ọbụna chere gị echiche ọnwụ ya anwụ. Onye chere echiche ọnwụ onye afọ ya anwụ. Because onwe ihe onye ama iji wee chere echiche ọnwụ. Ọ na-afụ ala. Okay, watago. Thank you very much. Chukwu gozie gị. Etra you go. Ka m echefuka na mbasị si ya eme ego. Forget for Eke market day. Onye agwa gị. Me akwụrụ gị block ọ nọmba m. Okay, blocking. Ka m kpogodo nwa. Ego asugo. Anyị ebiche n'udo ahụ gbala aka wee na. Anyị ga-alụcha n'ọlụ na gbala aka wee na ngwongwo. Denen gbala aka wee na. Ọ na-arị nke. Hello nwa. Alpha. Ka mụ ọnụ daanụ na nwa nwere na-awụ yara ihe na-eme gị. Ị na-agba speed nnọọ. Ego gị si n'ide abụla 10,000. Ngwa ọkụ ma street ma anọ m n'iru gate ngwa bịa. Onye nọ nso ngwagasị ike. Ka nkụkwuo gị. Ka nkụọ gị mmegbu ụzọ nkụcha. Forget.
nsị na m ji ego oke mejiri ego mkpọba gị ịmara m ọfụma agwa gị ụdị nja bịa iso agba m dị ya abịa onye obodo agadi mechiri ọnụ ka m kwuo okwu onye obodo ego nye gị ego bịa nnọọ bịa bụrụ m na ihe nwa njikwa chi strangle gị today ya ka iji onwe ka ịkpọ na fon ka iji nye nwaanyị ego ọ bụ ihe a ji m n'onu na-agwa gị na ọ dis girl ya bụ ihe ji m n'onu konji Chineke nna inye gee ntị inyego m dị ego na-akọpụsị ife nji ego wee ma gbasasịrọ gị nna ya ugbo ego chụkwa m na inwe ya inwe akwa ya ahụ tugod inwere ya madam inyego m dị ego kụpụsị ihe nji ego wee mee ị na-agba akịsị ma ọ dịsị ka na-enyezi nwa gị nwa ka ihe na-emesị na akụpụ inyego m dị ego nwe taa hes na-ekwuwe mba nebọ m na ya dị onye abụ ezigbo mmadụ mana sometimes o mee ka o nwere ya sometimes o mee ka ọ na o nwere ya o nwere mana ọ ma nebọ ebe ka isi n'ili dị 20,000 ọ bụkwa 20 ọ bụla 10 ka ị gwa bụ m ilegote ihe n'elu na wafọ ngịwa na ihe meenụ ka a gbaragodo na nke nwoke ụdị ka a tagodo abacha with one bottle of nkwụ ọcha mbecha let me take you out ọ ya bụ anyị bata you will take it mejọ dị ego mkpọba gị mma enye gị na ka anyị na-awa bute ụzọ ọsọ inye mmadụ ego isepụrụ onye ahụ anya na ọ dịzị ka inye m ego na-atazi m winch o nwere ka ọ dị na inwe ya na ịnyemekwa ka ọ na inwe ezi ya ịghọtago kemisi ya nọrọ ebe a famasi ya ha na-enwere kọndọm baby wait ihe kwe otu a ka nso eburu ego nwee m ọgụ ego m afụ ha afụ and mgbe amụ this boy eme ọmụgokwa ọmụrụ gị na nwa nwoke onye mụkwa nwa ọ bụkwa aka nwa doo